Ose Ọjị bịa bụọ abụ maka aṅara na ose ọjị. Ọ bụrụ ndị bekee akpọ ya poem. Maazị Oseọjị, abụ m Maazị Aṅara. Ngwa, gee ntị ka ị nụrụ nkata Oseọjị na Aṅara kpara. Oseọjị, kedu ihe ị nọ n'akụkụ m eme? Hia, m ga-agbabadịrị gị n'iko. Oge ọbụla ị hụrụ m, ị bịa nọrọ m n'akụkụ na-anyatọsị m ahụ ka apịtị. Ọ bụ na ị gaghị anọrọ onwe gị? Ana m atụpụrụ gị ọnụ, gị bụ aṅara. Ị na-agbakasị ọnụ ka ụkpaka. Ọ bụ na ọ bụ gị m na-eme ka ị nwee ugwu? O nwere onye ị ga-eju anya ma ị nwetụga m? Ọ kakwara gị mma na imechipụrụ elu ụlọ ego ahụ. Hia, gị na-eme gị na-akwanyere m ugwu kwa. O nwere mgbe m nyere gị nyere m aka? Ugwu n'aka adịrị m na-ewezuga gị, maka na anya niile na-adị naanị n'ahụ m. Mana ịbịa, ị nọrọ m n'akụkụ na-achọ onye ị ga-anyatọsị arụ. Anụ mpa maka ịbụ nnọọ. Ị maghị na anya ka eji achọ m ma a na-ele gị. Ụfọdụ na-ajụ ebe m nọ ma ọ bụrụ na ha ahụghị m, maka na ana m eme ka ịtagide ha ụtọ n'ọnụ, n'ihi na atụrụ iru si na anya na-eri tupu ọnụ eriwe. Nghọta na enyemaka ka m na-enye gị ka ị wee dị mma n'anya, wee gụdị agụụ ịta nzuzu. Biko, onye obiọma, enyezinara m aka. Ọ bụrụ na ị nọghị, enwere ndị ọzọ ga-anọ n'akụkụ m anaghị anyatọsị m ka isi eme ma m chọọ enyemaka ọbụla. Kama m nọrọ onwe m, onye chọọ onwere m ka m si dị karịa gị. Ị na-eme ka m bụrụ sọ apịtị apịtị. Kpọọ onye enyemaka. Achọghịzi m enyemaka gị. Nọrọ onwe gị ka m nọrọ onwe m. Chai, ọhịa ikwuru itekwara okwu ikwuru eche. Ọ kwụrụ ọtọ gbajie ji na-esekpurukwa ana bupụta ọdụ ji ahụ. Ọkwa na onye ọkọ akọbeghị n'azụ na-asị ka sọ ya biri. Ọkwa a sị na aka n'iko aka ekpe, aka ekpe akụkwa aka nri. O nweghị ihe a ga-eji tụnyere m ma ewezụga m. Nsogbu adịghị, aga m arapụ gị n'ọrụ onwe m, kama anụ ewu ga-ese okwu ka ozu gbara akala. Mba, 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 o rubeghị n'ụdị ahụ. Ị makwa na ihe m na-ekwu esighị m n'obi. Ị dịkwanụ ka nwanne amụkọrọ mụ na ya. Iwe m bụkwa naanị maka mmetọ a ị na-emetọsị m ahụ. Ọ bụghị ya bụ na m amaghị uru na-abara m. Amaara m na ị na-eme ka m zuo oke, ị na-emejupụtakwa m. Mana ihe gbasara mmetọ a, ọ bụ na o nweghị ihe ọzọ ị ga-eme? Ka onye chọọ ịracha gị, o jiri ngaji kụnye gị n'ọnụ, ghara itesasị m arụ. Ụkwanụ gị na-ahụta ya dịka mmetọ. Iche ya, ị ga-ahụ na anyị abụọ dị ka ofe na nri onuno. Ị chọrọ ịga ọsịsọ, gaa sọ gị. Ị chọọ ịgate aka, gakọọ ọnụ.